bụ ụmụ awụrụ Yam Festival. Mmụọ ọ nnukwu mmụọ ka ọmụmụ boza mmụọ ọnwero. Daalụ ise ọfọ ise mmụọ ọ dị ọfọ sọrọ ibiele omenala Igbo amaka omenala edo ụka wee bịa omenala ya adịgide udo dị daalụ m anyị na-ekele na-agọzi maka igwe na-achị obodo a na ndị niile na-enyere aka. High Chief niile, ndị nze na ọzọ, ife niile ụmụ akwụkwọ jiri ebili nọ na Palace of Igwe Jewel egwu ọnwụ eze udo nke ụmụ awụrụ. Anambra State, Awka South, awụrụ Chineke anyị na-ayọ ka ị nara anya gọzie ene ka anyị dị ene ka ọzọ mkpụrụ na anụ arụ site n'aka nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Iwu ụmụ awụrụ awagoji anyị na-abịa ji awagoji ga-esi eme n'omenala Igbo. Ihe were were n'iru ubi Yeah, welcome, sir. Welcome, sir. Amen.
out 20,000. Mmekale n'ụmụ ọhụrụ tata mmadụ erika ife nkiri erika kwuru ọtụtụ mmadụ dị iche iche ndị igwe dị iche iche na ebe a n'ụbọchị nke taa and anyị na-anya ebe a anyị ga-abụ n'obodo dị na palasi igwe anyị nọ na field na for kick-off. Ido Mawolo is a lover of sports, so he sponsored this football match and the football teams. So we are right here for the kick-off of the final football match he sponsored. St. Joseph Catholic Church Ide bụ onye ife egwuregwu na-amasị, bụrụkwa onye ife ọganihu na-amasị. We are here for the kick-off. Hey!